Mgbede ọma nụ, ndị nke m. Abalị ọma nụ, na ọ bụlụgo n'abalị. Ngozi Chukwuka Adaobi jere. Ana m ekenekwa unu niile tata. Asị m ọya ọma, mana anyị ma na azụsigo n'ọya na gbakụa gbakụa ụkpa. Anyị ma na azụsigo ọya gbakụa ụkpa, mana ka anyị na-ekenekwa. N'ezie, n'ezie, na anyị ghọta Igbo, anyị amalụ na abagoli na nkwọ, mba, abagoli na afọ. Ehe, abagoli na afọ bụrụ nkwọ. Mgbede ọma na ana m ekenekwa unu rinne. Daalụkwanụ. Ka anyị gaba n'iru. N'agbanyere n'ọkwa nke mbụ, ọtụtụ n'ime unu, nke a bụ okwu gbasalụ m, nke a bụ okwu gbasalụ m, maka ntụpenye unu azụ, personal matter about me. Isi ma isi ma, maka na o nwego ndị na-ajụ si, ee, Adaobi jele isi nke a, isi nke a, a na-atọkwa ya atọ. Isi ma, dịka unu si malụ, isi ma a na-atị ya atọ. Isi ma a na-akpịa izu ụka 3, izu ụka 3, izu ụka 3, izu ụka 3 nye. Ọ bụrụkwa ofu isi a, ụmụnne m, maka ndị na-ajụ ya bụ ajụjụ akago nkụ. Wee sị ka ntụpenye unu azụ n'ife nke gbasaa m aka mkpa. Ọ bụrụ ofu isi a o, izu ụka 3, izu ụka 3, atọpụ akpakwa ọzọ ya nọọ izu ụka 3. Mana ife m ga na-emezi kịta ka o wee doo onye ọbụla anya abụ ntọpụ nke a, mkpanye ọzọ, ntinye aka aka ọzọ. Etu a ka m esi na-ebugharị ya, maka na unu ma dịka ọnọdụ si wee dị. O nwee ka ọnọdụ m si dị. Ee, ọ bụrụ na ọ bụrụ isi a, ọ bụrụ ịkpa dada. Ọ bụrụ na ọ bụrụ isi nke a, ọ bụla ịkpa dada. Ebugokwanụ m dada arụ 10. Ee, achọrọkwa m ibu dada kịta. Ebugo m ya arụ 10. Ndị mma m ọfụma ọfụma, mana m ebugo dada rinne arụ 10 tupu nke a gbanwee. Ọ ka mmụọ si chi ka a ga-esi na-eme. Onye kpata o ji dị ka ofu isi a ka m nwee kamgbe, maka na ọ nke fachọ nke a wee bụrụ ya. Like I said, just to give you a little touch of my personal, personal, personal matter. Anyway, ka anyị banye n'Igbo, ka anyị kọọ n'ubi onye anyị bịalụ. Ndewokwanụ. Kpam kpam kpam. Nda wele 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 nda. Nda wele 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 nda. Kpọm kpọm kpọm. Nda wele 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 nda. Nda wele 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 nda. Obodo onye na-akụ. Nda wele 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 nda. Nda wele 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 nda. Ọkwọ n'ụmụ enyi. Nda wele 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 nda. Nda wele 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 nda. Enyi agha medulone. Nda wele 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 nda. Nda wele wele agha lilagulie nwunye ya. Nda wele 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 nda. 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 Ee, ụmụnne m, mgbede ọma na abalị ọma nụ, ọya ọma nụ, afọ ọma nụ. Ka anyị kọọ n'ubi onye abịalụ. Ozi m ji bịa taata, unu dịka unu si malụ, anyị ka nọ n'ọnwa anyị ka kịta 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 nke tata anyị nọ n'ụbọchị Oye, nke bụ ụbọchị 37, oru ụbọchị na asaa n'ime ọnwa okike, okike nke ndị Igbo. Mana ozi m ji bịa tata bụ ozi ọnwa Ifejiọkụ. Ọnwa Ifejiọkụ, dịka unu si malụ na anyị na-aga, anyị nọ na anyị na-anaghachi azụ. Dịka unu si malụ, ka anyị gabanụ n'iru, maka na unu mana ọ ga-ada eche nwoke, mana nwoke nọ na-eche nwaanyị. Ka anyị bido n'ebe anyị ga-ebido tata. Ọkpọ okwu anyị tata bụ enyinyo na ana. Enyinyo na ana, dịka anyị si malụ, egbe n'elu, anyị ekwugo maka egbe n'elu. Tata anyị na-enebazi anya enyinyo na ana n'ime ozi anyị a. N'ime ozi anyị nke tata, ọkpọ okwu anyị ji bịa bụ enyinyo na ana. Ka anyị gabakwanụ. Na mbụ na mbụ, chelụkwanụ na o kwere ekwere ofe ekwe tata. Na mbụ, dịka anyị si wee malụ, na mbụ gbawala abụọ, mbụ gbawala abụọ chaa ifeke, Igbo wee nọdụ. Na mbụ gbawala abụọ chaa ifeke, Igbo wee nọdụ, nye Igbo agwụ Ifejiọkụ dịka chi lọrọ ụwa. Igbo bụ mmụọ. Ebe a ka anyị ga-ejide aka, ebe a ka anyị ga-agbado aka wee gaba n'ozi anyị tata. Chaa Igbo ifeke. Ifeke bụ nke anyị ma bụ ikenga, dịka anyị si wee kọọ na ọnwa ifeke. Anyị ma na ifeke a na-ekwu ife a bụ ikenga, na ifeke enyela Igbo bụ ikenga, ike ịdị adị. Ọnya ka o ji si Igbo wee nọdụ. Ọnya bụ ifeke Igbo ji nọdụ. Ọnya bụ ike Igbo ji wee lụọ ịtọ, ịtọ wee si na ịtọ banye na ịnọ. Ọsị nye Igbo agwụ Ifejiọkụ. Ọnịnọ Igbo anyị na-ekwu maka ya bụ gịnị? Okike Igbo, okike Igbo, okike ndị Igbo, okike ndị mbụ na ndị egede. Ọnyanwa bụ okike a na-ekwu maka ya, okike ndị Igbo. N'ime ebee ka ekefa? N'ime ogige chi ụwa. N'ime ogige chi ụwa, ebe a ka ndị Igbo fụrụ onwe fa, n'ime ogige chi ụwa. Maka na anyị ga na-akọ ka anyị wee na-aghọta ife anyị na-ekwu, anyị ga-eji ife dị iche iche wee na-akọwadi ya. Ya na mgbe a na-ekwu na acha Igbo ifeke, na anyị na-ekwu bụ na Igbo nwere ikenga. Igbo nwere ikenga, ikenga inwe ike ịnọ n'ụwa. Ọ ikenga a bụ na Igbo nwee ike ịnọ, na Igbo nwee ike ịpụta dịka ife ekele eke. Igbo nwee ike ịpụta dịka ife ekele eke, maka nọọ ife ekele eke ka ị na-afụ, ka mụ na ya na-afụ. Na ọ bụ na ya na okike adịrị ya, na ọ bụ na mgbawa a nọrọ, ọ bụ na mbụ a gbawara ịbụa, o nwero ife anyị nwere ike ịfụnụ ya. Na nọdụ a na-ekwu maka ya bụ okike Igbo, ka Igbo wee pụta. Onwe mgbe m na-anọrọ, onwe oge gị nwa na-anọrọ, onwe oge a na-amarọ na ị nọ, nwa oge a na-amarọ na m nọ. Tupu nna gị amalụ nne ya, amarọ na ị nọ ya, amarọ na m nọ tupu nna m amalụ nne m. O nwere ife meenụ m wee pụta. Etu a ka ọ dị Igbo. Okike afọ bụ ife melụ mmụọ oyile akwa, ọmalụ ọgọdọ, ọbụlụ mmadụ. Nke a bụ ife eke, bụ ikenga enyere Igbo iji wee nwee ike ịnọ wee dịka ife ekele eke. Ọnịnọ Igbo nọ bụ n'ime ogige chi ụwa. Ogige chi ụwa bụ time bound. N'ime oge, n'ime ogige chi ụwa, n'ime oge dị, maka na ọ nwere ife mmadụ ji nọdụ, ọ nwere ife ife ji nọdụ. Onye Igbo agwụ ifeji ọkụ, kedu ife ọ na-akọwa? Akọ na uche, akọ na uche. Onye Igbo agwụ na ifeji ọkụ, akọ na uche, dịka mmụọ lọrọ ụwa. Anyị si egbe n'enu, enyinyo na ana. Egbe n'enu, enyinyo na ana. Ya na ifeji ọkụ na agwụ enyere Igbo bụ agwụ, bụ akọ na uche, akọ na uche iji wee mata gị na fa bụ chi, na fa bụ chi lọrọ ụwa, maka na Igbo bụ mmụọ. Nke a na-akọwa na ife a na-akọwa bụ na ka chi lọrọ ụwa bụ mmụọ, ya na ụmụ Igbo bụ ụmụ mmụọ. Ụmụ Igbo, ndị Igbo bụ ndị mmụọ, mmụọ wala ọgọdọ, mmụọ yile akwa wee bụrụ mmadụ. Ebe a ka anyị ga-esi wee malite taa, ka ọ wee kwa anyị ghọtakwa n'ụzọ dịkwa iche iche, maka anyị ga-eji ụzọ dị iche iche wee na-akọwa ife anyị na-akọwa. Ya na mmụọ Igbo bụ na mmụọ ọbụla nwere oke na nwunye. Mmụọ ọbụla nwere oke na nwunye. Itinye ya na bekee, ọbụlụ energy, ọbụlụ energy. Na mmụọ ọbụla nwere oke na nwunye, na ọ bụ oke na nwunye mmụọ bụ ife na-agbawa abụọ. Ya na oke na nwunye zikọ na mgbawa pụtago na mbụ na abụọ. Ọ bụrụ na anyị solu na ọkpụ okwu anyị, enyinyo na ana, enyinyo na ana, na ife a na-akọwa bụ na ọ dị oke na abụọ, na ofu oke bụ na egbe nọ n'enu. Na egbe nọ n'enu anyị na-ekwu bụ mmalite ebe Igbo si pụta na mmụọ. Ya na mmụọ afụ na mmụọ Igbo si pụta, na ọ dịkwa oke na nwunye, mana anyị na-enetụzi anya na anị, na enyinye nọ n'anị. Ya ndị Igbo dịka ịnyịnya mmụọ nọ n'anị, na anyị ga-afụ oke na nwunye. Ya na mgbawa mbụ a a na-ekwu mbụ a bụ ofu akwụ, na mgbawa ya bụ gịnị? Chi na eke, chi na eke nọ ya bụ mgbawa ya. Ya na mmụọ na onwe ya, na okike na onwe ya, na chi ukwu na onwe ya nọ ebe a ka mmalite oke na nwunye si pụta. N'ebe a ka mmalite oke na nwunye si pụta, dịka anyị si malụ na nghọta nke ndị Igbo, na atụmatụ nke ndị Igbo, na ife ọbụla anyị fụrụ anya bụ mgbawa chi na eke. Ya na ife ọbụla anyị fụrụ anya ga-ebukwa anya bụ oke na nwunye n'ime ọ ya. Ka anyị ji si egbe n'enu, enyinyo n'ana. Egbe n'enu, enyinyo n'ana, ka anyị wee nwee ike ịghọta na mmụọ na onwe ya bụ oke na nwunye. Ka anyị na-ebanyegodo anya na ụfọdụ mmụọ dị, ụfọdụ mmụọ anyị ama mba n'ime rinne. Abịa na agwụ, enwelu nne agwụ, nwee nna agwụ, oke na nwunye. Enwelu nne agwụ, nwee nna agwụ, oke na nwunye. Fanwa nwelu ụmụ, fa bụkwa oke na nwunye, nke bụ ọkanube maọbụ ọka ọkanube na akpụ nwa ejeana, oke na nwunye. Ọkanube na akpụ nwa ejeana, oke na nwunye. Ya na oke na nwunye malitele tupu okike apụta. Ya na ikwu maka okike, ife anyị na-eneli anya n'ime ya dịka okike bụ abụọ. Ife anyị na-ene anya dịka okike bụ abụọ. Ọnya ka ndị Igbo ji kpọọ onye abụọ, kpọọ onye abụọ na abụọ na ọgbawago. Ọ mgbawa bụ abụọ, ọ mgbawa bụ abụọ. Ya nọọ n'ime mbụ ka oke na nwunye si nọdụ. Ọ n'ime mbụ a ka esi wee nweta mgbawa ya. Ma anyị na-ene anya na chi ukwu, na anyị ga-afụ na site na mmalite mbụ mbụ, site na Chukwu ka eji wee nweta ya bụ oke na nwunye. Abata n'ife ndị ọzọ Chukwu ji alụ ọlụ, ife ndị ọzọ dịka agwụ, dịka uche Chukwu, na enwelụ oke na nwunye n'ime, na ndị so ndị na-esotazifa nwekwara ya bụ oke na nwunye. Ya ka anyị ji nwee nne agwụ, nwee nna agwụ, nwee ọkanube, nwee akpụ, nwee jana. Ya na ọ nwere eziokwu dịka Igbo si ghọta na enwere ife bụ eziokwu, na ife bụ eziokwu na nghọta Igbo, dịka o si gwa anyị sị, egbe n'enu, enyinyo na ana. Kedu ife ọ na-akọwa? Nke a abụrụ illusion, ọ bụrụ magic, ọ bụrụ oti anya afọ ụzọ. Ife Igbo na-akọwa bụ na ife bụ eziokwu bụ ife afụrụ anya, na ọ bụrụ ife a na-afụrụ anya. Ọ ya ka o ji kwuo sị, egbe n'enu, enyinyo na ana. Na ị na-ekwu maka oke na nwunye, na ọ bụrụ maka ịsụ alakụba, na ife a na-agwa kpọmkwem na-etu aka okike si dị, nọọ ife ị ga-afụ anya, metụ aka, na eziokwu bụ ife afụrụ anya, ọ bụrụ ife a na-afụrụ anya, ọ bụrụ ife ekwetara ekweta, ọ bụrụ ife believe. Mmiri a na-ezo kịta, anọ m na UK, mmiri a na-ezo na Dubai. I believe na mmiri na-ezo na Dubai. Why m ji wee believe na mmiri na-ezo na Dubai? Maka na m anọrọ na Dubai, anọ m na UK. Ama m na mmiri ada ezo na UK maka na ebe a ka m nọ. Ọ ife m fụrụ anya, ọ ife m fụrụ anya. Mpụ akịta ezi, afụgo m ya anya, mụ na ya anọ. Mana Dubai, amarọ ma mmiri a na-ezo. So na m emenwe ike isi na mmiri na-ezo ma ọ na mmiri ada ezo, mana enwere m ike isi na echelụ m na mmiri nwee ike ịdị na-ezo na Dubai. I believe na mmiri na-ezo na Dubai. Ọ ife nke a pụta ya na ife ịfụrụ anya bụ nyanwa bụ eziokwu. Ife ị na-afụrụ anya bụ nyanwa bụ ife ikwetala ekweta, maka na ịfụrụ anya ya ife believe. Eziokwu abụrụ believe, eziokwu bụ ife afụrụ anya. Oke na nwunye, na oke na nwunye site n'okike na mbụ wee pụta bụ ife afụrụ anya. Ya ka Igbo ji wee gwa anyị sị, egbe n'enu, ịnyịnya na ana. Ọ sịrọ gị chee maka egbe n'enu, chee maka ịnyịnya na ana. Ọ sị gị straight forward, okwu okwu a na-akpọrọ mmiri kwu okwu kwụ ọtọ, egbe n'enu, ịnyịnya na ana. Ya na ifu ịnyịnya na ana, ifu ịnyịnya na ana, ịnyịnya egbe na ana, nke a na-ezikọ gị n'iwu bụ na egbe nọ n'enu. Maka na ọ bụ na egbe a nọrọ n'enu, ịma mfu ịnyịnya ya na anị. Ọ bụ na egbe adịrọ n'enu, ịma mfu ịnyịnya ya na anị. Ọ bụ na egbe nọdụ n'enu, ịma mfu ịnyịnya enyi na ana. Ọ bụ na egbe nọdụ n'enu, ịma mfu ịnyịnya mmadụ na ana. Mmadụ nọdụ n'enu, ifu ịnyịnya ya na anị. Egbe nọdụ n'enu, ifu ịnyịnya ya na anị. Ya na ọ na-agwa gị nọ ife afụrụ anya nọ, nke a bụ eziokwu na-etu o si dị. Nke a bụ nkụzi ịghọta atụmatụ ndị Igbo, ịghọta ebe atụmatụ fa na oke na nwunye na echiche fa si wee bịa. Ọ ya ka o ji wee sị onye na-akpụ ụzụ na ịchọọ ịkpụ ụzụ gị na-egbe anya n'ọdụ, ịchọọ ịkpụ ụzụ mkpị mkpị abụọ gị na-egbe anya n'ọdụ. Ife ọ na-akọwala anyị bụ na eziokwu bụ ife afụrụ anya, nọọ ife dị n'okike ka mmadụ ga-enele anya wee ghọta ife okike bụ. Na ọ bụrụ ede anya n'akwụkwọ, ma edere ya n'akwụkwọ, ma edere ya n'akwụkwọ, ọ bụrụ ya melie o ji bụla eziokwu. Na ife melie o ji bụla eziokwu bụ nọọ ife afụrụ anya. Na ọ bụrụ maka na edelie n'akwụkwọ, mmadụ ekweta maọbụ mmadụ ebelieve ka o ji bụla eziokwu. Na ife o ji bụla eziokwu bụ nọọ ife afụla anya. Ọnya ka o ji nye anyị nkụzi nke mbụ. Onye Igbo ọbụla, nkụzi nke mbụ bụ na egbe n'enu na egbe sọrọ. Nkụzi nke mbụ, ọkpụ ụzụ, ịchọla ịma ka esi akpụ egbe, ka esi akpụ ogene mkpị na-abụ gị na egbe anya n'ọdụ. Ọ sịrọ gị na nkịta anya n'ọdụ, ọ si na egbe anya n'ọdụ, na egbe nwere mkpị na ọdụ mkpị na-abụ ya. Na nke a bụ eziokwu, na eziokwu gbasara oke na nwunye bụ na egbe nọ n'elu na ịnyịnya nọ n'anị. Ya na Igbo anyị na-ekwu maka ya, anyị na-ekwu maka Igbo, anyị ga-aghọta na ife atụmatụ ọ na-enye bụ nọọ ka o si dị na mmụọ ka anyị si fụ a n'ụwa, ka o si dị na mmụọ ka anyị si fụ a n'ụwa mmadụ. Ọ bụrụ na a ga-edi ya n'akwụkwọ ka anyị wee kweta, ọ bụrụ na a ga-etinye mmadụ egbe n'isi ka ọ wee kweta, ọ bụrụ maka na a ga-asị na mmadụ afụka ibie n'anya ka ọ wee kweta na nke a bụ ma efolia n'anya ma ịkpọlie asị, etu a ka o si dị na ọnyanwa bụ eziokwu. So na eziokwu nọ n'egbe n'elu na ịnyịnya n'ana, ife ọ na-akọwala anyị, ife ndị Igbo ji nke a, ife ndị mbụ na ndị egede ji nke a akọwala anyị bụ na ụzọ ife ịtọ karịsịa na ife niile a na-eke eke, ife ọbụla a na-eke eke, na ọ nwere ife a na-eji ekie. Nke a m ji n'aka, ọ mkpịsị edemede ekeli eke, o nwere ife eji wee kie. Mụnwa na gị nwa, o nwere ife eji wee kee anyị. Ife ọbụla anyị na-afụ n'ụwa, nke anyị na-afụ na mkpụrụ anya anyị, ma nke anyị na-emetụ n'aka, ma nke anyị na-anụ isie, ma nke anyị na-anụ mkpọtụ a, o nwere ife eji ekie ya. Na ife ọbụla nọ n'ụwa nke a, n'ogige chi ụwa a anyị fụ onwe anyị n'ime, a na-eke eke, na o nwere ife a na-eji ekie. Ife a na-eji ekie dị mkpị na-abụ oke na nwunye. Nke abụọ wee bụrụ na ife niile nke ekegolu eke, ife ọbụla nke ekegolu eke, na o nwelu ife eji wee kee ya. Ife ọbụla nke ekegolu eke nwere ife eji kie. Ife a eji kie nwelu oke na nwunye, mkpị na-aba dị ya. Nke a na-eke eke, oke na nwunye. Nke ekegolu eke, oke na nwunye. Ife niile aka ga-eke eke, ife niile aka ga-eke eke, akaroke nke eke aka ga-ekie ike na a ga-ekie na echi na-abịa abịa, ike na aka ga-ekie na arọ na-abịa abịa. Ife ọbụla aka ga-eke eke nwelu gịnị? Oke na nwunye ka a ga-eji wee kee fa ya. Na nke ekegolo eke o, ma nke aka ga-eke eke o, ma nke a na-eke eke o, fa niile oke na nwunye dị n'ime fa. Ọnya ka Igbo ji gwa anyị sị na atụmatụ Igbo abụrụ atụmatụ believe me ka m convince ya, believe me ka m were ọtụtụ okwu kọwaa ka m convince ya. Mba, atụmatụ Igbo bụ etu a ka o si dị, etu a ka o si dị, dịlụ nwoke, dịlụ nwaanyị, dịlụ onye ukwu, dịlụ onye nta, dịlụ ụtụtụ, dịlụ abalị. Ya na ife Igbo na-agwa anyị na nkụzi a bụ na oke na nwunye bụ mmalite. Ife ọbụla, maka gịnị? Na isi mmili ife ọbụla ifo n'ụwa bụ Chukwu, na Chukwu na onwe ya bụ oke na nwunye. Nkụzi nke abụọ ndị Igbo na-eji nke enye anyị wee bụrụ na ife dum, ife ọbụla nwere oke na nwunye, na ife ọbụla nwere oke na nwunye. Nke a bụ na nwoke a na-asị nwoke bụ ọkpụ ụzụ, maọbụ nwaanyị bụ ọkpụ ụzụ, maọbụ mụ na gị a na-ekwu maka ya, na anyị na-abụ na anyị niile n'ime anyị na-enwere oke na nwunye n'ime anyị, na ife afụ ji mepụta anyị. Iwepụ ofu mkpụrụ ntutu isi n'isi m kịta, ma ọ n'isi gị, n'ime enwere oke na nwunye. Ife ọbụla dị n'ime bụ oke na nwunye. Ife ọbụla eji wee kee ife ọbụla, ma nke ka ga-eji kee eke ya, na onwere ebe oke na nwunye na-anọrọ, onwere ife oke na nwunye na-abụrụ mkpọrọgwụgwụ. Ọ na-akọwa na oke na nwunye bụ mkpọrọgwụgwụ okike, n'ebe aka okike si wee pụta, maka na tupu okike ebido na ife a eji wee kiele ebulugoli ya bụ oke na nwunye. Ọ nke akpata ndị Igbo ji wee chọọ ka ịghọta ya n'ụzọ dị aṅaa, mana ọ bụrụ ebe ọ bụrụ oge anyị ga-akọmi ya akọmi, maka na anyị ma na ife ndị Igbo na-enwe bụ nwa. Ndị Igbo na-enwe nwa, abịazi ajụa ọ nwoke ka ọ nwaanyị, maka na fa ma n'ime nwa nwoke bụ nwa nwaanyị, n'ime nwa nwaanyị bụ nwa nwoke. Ọ ya ka Igbo ji kpọọ ya oke nwaanyị, adamazi. Gịnị ka ọ na-akọwa? Oke nwaanyị, ọ nwaanyị ka ọ na-ekwu maka ya, ka ọ nwoke ka ọ na-ekwu maka ya? Mana ọ na-akpọkọdo ya afa ofu afa, ọ na-akpọkọta ofu ife afa na abụ, maka na ofeke ga-eche na a na-ekwu maka nwoke ma ọ na a na-ekwu maka nwaanyị. Mana ife Igbo na-achọ ka ịghọta bụ na oke na nwunye a na-akọwa maka ya abụrụ ife mmadụ bụ na-arụ. Ọ bụrụ ma nwoke ebu ife dị ogologo na-apata ụkwụ a, ma nwaanyị ebu ife dị okirikiri na-apata ụkwụ a, ọ bụrụ ebe a bụ ebe Igbo na-aga n'oke na nwunye. Ife ọ chọọ ka anyị ghọta bụ n'ime onye ọbụla, ma ọ bụ nwoke ma ọ bụ nwaanyị, na ọ nwere mkpi na-abụ, maka na mkpi na-aba bụ ebe okike si malite, na okike na onwe ya ewetagolie. Ya na ifefe chọọ ka anyị mụta bụ na oke na nwunye nwere ọlụ, na ọ nwere ife okike ji alụ. Ọnya ka o ji wee gwa ndị Igbo sị na Igbo na-enyelụ Igbo ife eke, nye Igbo ife ji ọkụ, akọ na uche, akọ nye Igbo, nye Igbo akọ na uche, nye Igbo agwụ, nye Igbo agwụ, ka ọ wee nọdụ n'ime ya bụ ogige chi ụwa, n'ime ọfịa ji ọkụ. Maka na ọfịa anyị na-ene anya bụ n'ime ka ife ọbụla dịka anyị nwa bụ mmadụ n'elu ụwa ga-ewepụta, ga-esi na ya wee pụta. Anyị akọsigo ndị a na-arụ gara aga, ma ọ bụ nri anyị na-eli o, ma ọ bụ ụlọ anyị bi na ya o, ma ọ bụ ụgbọelu anyị na-efe, ma ọ bụ ụgbọala anyị na-efe. Ife ndị a niile si n'ọfịa, maka na ụlọ anyị bi na ya bụkwa n'ime ọfịa ka ọ nọ, mana anyị sụchara ọfịa lụọ ụlọ, o wee bụrụ ụlọ ya. Na ọfịa bụ ụzọ nọdụ, ọfịa bụ ife izizi Igbo fụrụ. Ọnya ka o ji gwa anyị n'oge gara aga na Igbo bụ ụmụ adụ adụ ji, na Igbo a na-ekwu maka ya na onwe ya bụ ọfịa. Ya na ọnya nwa bụ ife a na-akọwa Na oke na nwunye nwere ọlụ fa na-alụ. Kedu ọlụ fa na-alụ? Iji maa atụ, oke na nwunye na ife ọlụ fa na-alụ dị iche iche. Ịkpụ na ịgbaze bụ ofu ọlụ oke na nwunye na-alụ. Ọ mkpa ka ọ bụ, ọ igbo mkpa ka ọ bụ, ọ iji wee gbo mkpa ka ọ bụ, ọ iji gbo mkpa ka ọ bụ ịkpụ na ịgbaze. Ife nke a m ji n'aka, ọ bụrụ etu a ka okike si kie, etu a ka mmadụ ji were akọ na uche wee kee ya. N'ike eke akpụli akpụ, akpụli akpụ, mana enwekwala ike ịgbazi agbazi, enwekwala ike ịgbazi agbazi. Onwero ife a na-enwere ike ịkpụnụ, onwero ife a na-enwere ike ịgbazi ya. Na ọlụ oke na nwunye bụ ime ka ọkpụkpụ na mgbaze wee bụrụ ife enwere ike ime eme. Ya na oke na nwunye nwere ọlụ. Ofu bụ ịkpụ na ịgbaze, dịka ịsụ anụ oyibo, ịsolidify maọbụ imelt. Ọ site n'oke na nwunye ka ị nwee ike iji wee nwee ike wee welụ ife ekele eke wee meghalị anya. Ọlụ ọzọ oke na nwunye na-alụ bụ ibu niile ibutu, ibu niile ibutu, maka na o nwere oge ga o nwere oge a ga na-eke ife eke. Ọ dị mkpa na emelie oko, dị mkpa na emelie ọtakpọ. Ibu niile ibutu ife ndị a niile bụ ulu oke na nwunye na-aba iji wee mee ka okike pụta, maka na ọ site n'okike pụta ka ị ga-eji wee nwee ike nwee mbuni na mbutu. Dịka akpụkpọ arụ a ịfụrụ anya, akpụkpọ arụ a bụ kịlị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  ife dị iche iche, mana ife dị iche iche aka ebuni enwekwa ike butukwu ya, maka na oge ọnwụ ga-adị. Ife niile afụ kịta na-ekwu okwu a, na-eme mkpọtụ a, a ga-ebutu, a ga-apịalikwu ya. Mgbọsị ị ga-azị ya ụkwụ, ịma mmazi na ngozi ka ị na-azụ ụkwụ. Mgbọsị ị ga-abọsị abọsa, ịma mmazi na ngozi ka ị na-abọsa abọsa. Mana ebuni gị kịta akpụ anya ọkwudo, ọ gbazere agbaze, akpọ onye afa, ei, ọ bụkwa mmadụ, enye ya afa, ọ bụrụ Ngozi Chukwuka. Oke na nwunye na-enye ike ime ka okike wee nwee ike ịkpa ụdị agwa a. Oke na nwunye, ife ọzọ ọ na-alụlụ okike bụ na ọ na-eme ka ife larụ, ka ife teta. Nlarụ na nteta m na-ekwu na ya bụ ịkpọ ife dịka na ife the idle, na ya na o ji nwayọ, ma ọ na ọ na-eme nkọ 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 nkọ. Ọ ife ndị a bụ ife oke na nwunye na-alụ. Ya na ife oke na nwunye na-enye okike aka ịkpụ agbazee, to solidify and to melt. Ọ na-enyere okike aka ibu na ibutue, to rise and to fall. Ọ na-enyere okike aka ịlarụ teta, to be idle or to be busy. Okike ọbụla nwere ya ife ndị a m na-akọ maka ya. Oke na nwunye na-enyere okike aka ịgaba ma ịkwụlụ, motion or static. Ife ndị a bụ ife oke na nwunye na-alụ. Ọ ife ndị a bụ ife oke na nwunye na-alụlụ okike. Ya na ife ndị a niile mkpọrọ afa kịta bụ fanwa bụ okike na nkeghalị. Fanwa bụ okike na nkeghalị. N'ike mbụ, ife ndị a mkpọrọ afa ka ị ga-eji kee. N'ikeghalị ekeghalị, ife ndị a mkpọrọ afa ka ị ga-eji keghalị. Ọnya kpatara na ụlọ m nọ na ya kịta, ma nke gị nwa nọ na ya, ọ bụrụ ụlọ ka ọ bụ aja na mmiri na okwute na ike mmadụ tinye n'ime na ịmụ ife dị iche iche dịka osisi na okwute nke nke akpụghaligolo akpụghali ọbụla igwe, maka na okwute kpụghalilo ka akpụghalilo wee ghọọ igwe. Ya na ụmụ ife ndị a ga-enyere anyị aka ịghọta ife oke na nwunye na-alụ, maka na ụlọ a kịta na-enwe ike emesi obutue agbazee ọghọ aja ọbaa na ikuku, ọ bụlụ gịnị, ọ bụlụ ife dị iche iche. Mana anyị fụzi anyị ama nghọta ya, ọba mbụzi ụlọ ọ bụ ya na oke na nwunye na-enwe ike inye na-enye ike ka okike wee dị, ka nkeghali wee dị. Ọ ife ndị a bụ ife ọ pụtara ya na ife ọ na-akọwala anyị bụ n'ime ife ọbụla, ife ọbụla eji kee okike ma ọ bụ mmiri nke anyị na-aṅụ aṅụ, n'ime na oke na nwunye anọdugoli n'ime, ma ọ bụ ikuku nke anyị na-ekulu n'ume, n'ime na oke na nwunye anọlugoli n'ime ya. Na ife ọbụla anyị kulutezi nya bụ ikuku ọbanye anyị na-arụ, obulugoli oke na nwunye. Na onye na-eku nya bụ ikuku na ikuku ọ na-eku na fa na-abụ bụ oke na nwunye, na egbe na egbe a na-ene anya bụ oke na nwunye, na onye na-egbe ene egbe anya na ọkpụ ụzụ na-ene egbe anya bụ oke na nwunye, na ike ọ ga-eji wee kpụ nya bụ egbe, kpụghalizi anya, kpụpụta ya, kpụọ egbe ọbụla ogene bụ oke na nwunye. Na oke na nwunye bụ nyanwa bụ mkpọrọgwụ ife niile. Ife o ji bụrụ mkpọrọgwụ bụ ka okike wee nwee ike bịa, ka e wee nwekwa ike ikeghalị ekeghalị. N'iji maatụ, eji m ọkụ n'aka. Mana n'ime ọkụ a, ife dị iche iche dị ya. N'iji maatụ, achịpụgo m ife na-enye ike inwu enwu kịta, ọma nwuzi. N'iji maatụ, ya na nke a bụ ofu n'ime ọkụ a mgba kịta. Nke a bụ ofu ife dị iche iche dị ya, mana ka anyị kpogodu nke a ofu aka anyị ji agbanya bụ ọkụ. Nke ọzọ bụ ịbụọ bụ ife nyere ya ndụ ọkụ ji apụta n'ime ya. Mana ife ọ na-akọwa bụ n'ime nke a ka e nwere oke na nwunye. N'ime nke a m ji n'aka, oke na nwunye anọdụghị ya. Nyanwa na onwe ya ezuru oke, nyanwa na onwe ya ezuru ezu, maka na o bu oke na nwunye n'ime onwe ya, o bu oke na nwunye n'ime arụ a. Nyanwa na onwe ya ezuru ezu, o bu oke na nwunye, o bu oke bulu nwunye n'ime arụ a. Nyanwa na onwe ya ezuru ezu, mana maka ifi na o zuru ezu oke na nwunye, ọ da agbazi n'ọkụ. Nke ịbụa wee bụrụ ife nyere ya ndụ, ife nyere ya ndụ na ike o ji agbanya bụ ọkụ. N'ime o zukwala ezu, o zuru ezu, maka n'ime o bu oke bụrụ nwunye, o bu oke na nwunye n'ime. Mana n'ime ọma mgbanwu ọkụ ka o zuru ozu, n'ime ọma mgbanwu ọkụ, ọma mgbanwu ọkụ. Mana ka ọ bụ na ọ ga-anwe ike ịgba ọkụ, anyị ga-etinyekwa oke na nwunye nke a na oke na nwunye nke a. Anyị were oke nke a, anyị etinye ya na nwunye nke a. Anyị ewekwala oke nke a tinye ya na nwunye nke ọzọ. Anyị eweluzie oke nke a tinye na nwunye nke a. Anyị wee mechie, ọkụ apụta. Ọnyanwa bụ oke na nwunye. Ife ọ na-akọwa bụ na n'ime m enwere m oke na nwunye, n'ime enwere oke na nwunye, n'ime ife ọbụla okike kele o nwere oke na nwunye, ife ọbụla zuru ezu. Nke a bụ eziokwu nke ọzọ Igbo chọrọ ka anyị ghọta. Ife ọbụla zuru ezu n'ime onwe ya, mana ọ chọrọ mmekọ ya na oke na nwunye nke ọzọ ka okike na onwe ya wee pụta. Ọnya ka o ji nye anyị okwu na-abụ ekpụa na gbazee, bunie na butue, larụ na teta. Kedu ife akpụlụ? Ofu ife. Kedu ife agbazelu? Ofu ife a. Kedu ife ebuni? Ofu ife. Kedu ife ebutulu? Ofu ife a. Kedu ife lara ụnụ? Ofu ife. Kedu ife teta anụ? Ofu ife a. Kedu ife gaba anụ? Ofu ife. Kedu ife kwụlụnụ? Ofu ife a. Ọ ife fachọ ka anyị ghọta bụ ndị mbụ na ndị egede. Ife ọ na-akọwa bụ na onwero ife, ife niile zuru ezu n'onwe ya, mana ọ chọkwalụ mmekọ ya na oke na nwunye, ọ chọkwalụ mmekọ ya na agbata obi ife ọzọ tupu o wee nwee ike ịbụ okike, tupu o wee nwee ike ịgbanwe. Ka anyị wee ghọta ife kpata Igbo ji wee nye anyị mbụ dịka ofu akwụ na chi gbawalụ wee nweta eke, anyị wee nweta chi na eke n'ebe a ka okike si pụta. Ọ nke a bụ ife Igbo chọ ka anyị ghọta, kpata na ife ọbụla nwelu n'ime oke na nwunye, na ife ọbụla zuru ezu, na ife ọbụla bụ mma, na ife ọbụla zuru oke. Mana ife ọ na-akọwa bụ na anyị ga-ewelu oke na nwunye nke dị m n'ime, weta oke na nwunye nke dị onye ọzọ n'ime, welu oke oke nyanwa tinye na nwunye nke m, welu nwunye nke m tinye n'okie, ka okike wee pụta. Ya na anyị ga-across fa na oke nwunye m ga na onye ọzọ ga-ewere oke nyanwa tinye na nwunye nke m, na nwunye nke m ga-agbakwado oke nyanwa, cross a, okike wee pụta. Ya na okike ama mpụta site na iwere oke tinye n'oke, site na iwere nwunye tinye na nwunye. Okike ama mpụta etu a. Ife nke a, mkpịsị edemede a ama mpụta etu a. Onwero ife ga-apụta, onwero etu ọzọ okike ga-esi pụta na-abụrụ oke ịfụ nwunye, nwunye afụla oke, okike wee pụta. Ọnya bụ ife a na ife oji ife ife ndị Igbo na-akụziri anyị, na ife ọbụla zuru oke na onwe nke, mana ọ ka chọrọ mmekọ oke na nwunye nke ọzọ iji weta oke na nwunye wee gbaghalie afa, were oke tinyelu nwunye, were nwunye tinyelu oke, okike wee pụta. Ọnyanwa bụ ife anyị ji nke a kịta wee ghọta n'eziokwu n'eziokwu na battery anyị ji wee maa atụ na ọ dị complete, na battery nwere the same two polar ends or polarities of oke na nwunye, masculine, feminine. Mana maka na o bue fana abụ, ọma nwe ike inye onwe ya ndụ, ọma nwe ike iwepụta okike n'ike nke aka ya. Iwu bụ na ọ ga-eje weta torch, torch na onwe ya nke nwekwalu the same two polarity of masculine, feminine, cross afa na abụ wee nweta okike. Ya na nke ọbụla zuru oke n'ime, mana ofu ada adị. Ọ ife Igbo na-akọwala anyị. Igbo gwara anyị si na ofu ada adị, na abụọ a ka mma. Ọnya ka Igbo na-akọwala anyị, na njikọ oke na nwunye bụ nyanwa bụ abụọ, na abụọ ka mma, na ọ nwere ife oke na nwunye na-alụlụ ibe fa, na ife oke na nwunye na-alụlụ ibie bụ inye ndụ, inye ndụ na iwepụ na iwepụ ike, inye ike na iwepụ ike, inye ike na iwepụ ike. Nọọ ife a ka oke na nwunye na-alụ. Ya na oke na-abịa kwute nwunye m na Oke na-abịakwute nwunye m na-abịa inye nwunye m ike, nwunye m ewelu ike enye oke nke na-abịakwute. Ọnyanwa bụ ife Igbo na-akọwala anyị. Nyanwa ka o ji wee gwa anyị sị anyị na egbe nọ n'elu na enyinyo naanị, na egbe nọ n'elu na enyinyo naanị ya, na ife oke na nwunye na-abịa ịfụ onwe fa bụ to charge and to discharge one another, to charge and to discharge, inye ike na ibupụ ike ka okike wee nwee ike ịpụta. Maka na ọ bụrụ na imelie etu a, ebe afọ inwe sọsọ ọkpọnkụ, ọkpọnkụ, ọkpọnkụ enwere ife ọ ga-apụta. Ebe anyị nwere sọsọ okwute, okwute nwere ife ọ ga-apụta. Okwute amanye gị ee igwe, ma ọ bụ na ị were ya bụ okwute gbazee ya, o wee ghọọ igwe. Ya nọọ ife ndị a bụ ife Igbo na-achọ ka anyị ghọta n'oke na nwunye. Ọ ife a ka anyị na-akọwa n'ime ọnwa anyị nọ n'ime kịta, bụ ọnwa ọha ife ji ọkụ, nke anyị ma na ọnwa ọfịa ji ọkụ, na ọ nwere akọ na uche okike tinyere n'ike ndị Igbo wee sị na ọ bụrụ na fa na-abịa n'ụwa, n'ụwa bụ ọlịlị, n'ụwa bụ ebe fa na-apụta ọlịlị, na fa ga-anọ n'ime ogige chi ụwa, fụ onwe fa n'ime ya bụ ọfịa, ọfịa nke a ji ọkụ, na fa ga-enwe ike ịdị na-egbo mkpa dị iche iche. Maka na onye nọ na njem na-afụ ife dị iche iche, ọ na-afụ ọdachi dị iche iche, ọ ga-enwe ike igbo mkpa nke ọ na-ezo n'ụzọ tupu njem ọ nọ na ya abịa n'isi njedebe, tupu njem ọ nọ na ya abịa n'isi njedebe. Ya na Igbo fụrụ onwe fa, Igbo okike nyere Igbo onyinye dị iche iche, kepụta fa, fa nọdụ, onye fa amamife bụ akọ na uche, tinye fa n'ogige chi ụwa, nyefa ọfịa ebe fa ga-esi na-enweta ike dị iche iche fa ga-eji nọ n'ụwa, nyefe anya bụ akọ na uche iji wee gboo mkpa ya. N'ime ife ndị a niile ka oke na nwunye, ị ga-afụ oke na nwunye n'ime fa, na ọnya ga-enyekwalụ fa aka igbo mkpa dị iche iche. N'izu ụka na-abịanụ ka anyị ga-eweta oke na nwunye na njedebe, maka nyanwa ga-emezi ka anyị wee banye site n'etu ndị Igbo si wee nweta nwa oke na nwa anyị, fa ndị a na-abụ wee bụrụ mmadụ Igbo. Ebe a ka anyị ga-ewetakwa na atụmatụ anyị taa n'isi njedebe. Ka ọ dịbakwanụ, ụmụnne m, ka ọ dịnụ n'izu ụka ọzọ. Afa m bụ Ngozi Chukwuka Adaobi Jele. Ọkpụkpụ unu bụ ọkpụkpụ m, arụ unu bụ arụ m, ọbala dị m na-arụ bụ nke unu, site n'ebi ebi lue n'ebi ebi. Ofu ebe ka anyị si, ofu ebe ka anyị na-eje, ofu ebe ka anyị na-anakwanụ. Ka chi foonu, ndị nke m, ka ọ dịla unu mma tata. Ekene ọmanụ. Adaobi Jele.